isi ọnọdụ nchekwa bụ Nigerian Defense Headquarters Agwala for Nigeria ka ha ka ji n'ume n'ibu agha megide ndị omekome na okirikiri ha site n'ịkwado ewumewu ndị nche ime ogbe ehiwere bụ ndị na-enyere ndị ọrụ uwe ojii nakwazi ndị ọrụ amị aka n'ibu agha megide mpụ na akọrọ ndị omekome. Ka anyị sonyere onye nta akụkọ anyị nọ n'Abuja bụ Princess Ekwi Ajide maka akụkọ ahụ n'uju. Director Defense Media Operations Major General Musa Madami bụ onye kwere nkwa n'okwu nkọwa kwa izu ụka abụọ n'ọrụ ndị ọzọ n'izu ụka na-abụọ gara aga n'ala Nigeria sịrị na enwere mbawanye ọgbata uhie na steeti ụfọdụ n'ihi mmalite ọrụ ugbo nke na-ebute nsogbu n'etiti ndị ọrụ ugbo na ndị na-azụ anụ. Ọ yọrọ ka ndị mmadụ na-akọrọ ha ma ha hụ ihe ọbụla nke ga-ebute nsogbu nke ọ sịrị ga-eme ka ha mee ngwa ịkwụsị mkpamkpa ọbụla tupu o mee karịa ịdị na-asa ebe o mesigoro, ma kwuo na ndị ọzọ na ndị nchekwa ọzọga na-arụ ọrụ oge niile ịhụ na enwere udo na Naịjirịa, ma kwee nkwa na ndị ọzọ Naịjirịa ga-ebugide agha nye otu mmenye ụjọ na ndị omempụ niile. N'aka nke ya ka Director Public Relations and Information Nigeria Air Force Air Commodore Ayodele Famuyiwa dọrọ ndị nta akụkọ aka na ntị ka ha ghara ịkọ akụkọ na-enweghị ezi nchọpụta ma ọ bụ jụta akụkụ nke ọzọ. Okwu nkọwa gosipụtara mbọ na akụkọ agamnihu ndị ọzọ n'akụkụ dị iche iche n'izu abụọ a na-atụle. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.